Enwere m chọrọ ka m metụ aka. Gboo nke mbụ bụ tupu oyibo abịa. Tupu oyibo abịa, eziokwu. Nke ahụ sị ahụ ndị gboo, ndị oyibo bidoro imesi ife ike n'ala Igbo bido na 1885, mgbe ahụ ka oyibo ruru ala Igbo ọfụma. Mgbe ahụ kwa ka ụka bịara bịa nọrụzịa Katọlik a. Mgbe ahụ ka anyị asị na oyibo bịara be anyị, bịa nọdụ, na-azụ afịa, na-azụ mmanụ, na-azụ mgbịrịgba anụ ha ji alụ akpụ ụkwụ, na-ego. Mgbe ahụ uru akwụsịgo. Mgbe ahụ ụka abịago. Mgbe ahụ ka mgbanwe nke izizi bidoro. Mana gboo nke mbụ bụ tupu ụka abịa, tupu tupu oyibo abịa, abụ oyibo na ụka yikọ wee bịa. Oyibo na ụka bịakọtara ọnụ. Na nke gboo gboo hafụ bụ gboo nke mbụ. Mgbe afọ ndị Igbo afụghị oyibo, biri onwe ha ndụ ha, meela onwe ha otu esi ha si nweta ife, mara ife otu Chineke si wee nyefe amamife, mkpughe niile ha nwere, fa ji wee fa nwee nnukwute mkpughe dị iche miri emi karịrị nke enwezi kịta. Nke mbụ, fa na-agwọ ọya na-agụghị akwụkwọ. Ife ndị kịta na-eje n'ụlọ ọgwụ jee waa afọ, kwachie dị na na-ewepụ, ndị gboo na-eweta ọgwụ nye ya, ọgbazee n'afọ ha, ife ha pụọ. Ajị enyi a na-akpọ fibroid kịta, ndị gboo na-akpọ ya ajị enyi ma ọ bụ ajị ori nwa. Unu ha nọ n'afọ oduba gbuo ha bịa fa nyegide nwaanyị ọgwụ, nyegide nwaanyị ọgwụ, na-agbazi gbazigide gbazi achọ gwụ na arụ ya. Ọya ha na-agwa ihe a na-akpọ ya fibroid kịta, ndị gboo na-akpọ ya ajị enyi ma ajị ori nwa. Ọkaibe bụ na ha na-enye ya ọgwụ, o wee pụsị ya. Ha mfada awa afọ wee nke kịta bịa waa ya afọ, ebupụta ya fesi buru apa n'afọ gị na-akpagharị. Ọgwụ ụfọdụ asịkarịsị afọ wee onye nyezi ọdụ otu ekeke ekele wee eke afọ gị. Ma ndị gboo ha ga-eji eji mmiri ọgwụ nyegbuo ya wụwa ajị ụwa nwụọ anwụọ, gbazee n'afọ wee pụsị ya. Ka nke mbụ, gwọọ ịkọ afọ, gwọọ isi site na n'akwụkwọ dị n'ọfịa. O nwaanyị na-amụ nwa nwa ekwe ha apụta, famụgara akwụkwọ fa ya eje n'ọfịa nje kpata. Afada awa ahụ wepụta nwa na-abịa afọ nwaanyị ahụ buru ibu, ọ nọ abalị 3 abalị n'ọmụghọ nwa afọ ama na afọ ime enye ego nsogbu, eje kpata ọgwụ na akwụkwọ ọfịa, ṅaa ya n'ọkụ, ọ magoro akwa ya kpata, ṅaa ya n'ọkụ, ngwa ngwugwu ya okwu, gwa akwụkwọ ahụ okwu, kwukwasị ya okwu, wezile gaa n'afọ nwaanyị. Anyị na nwaanyị ime anya n'afọ ife n'afọ ya na-enwesị akwala na-esegasị n'afọ ya a na-akpọ nkasị. Ọbịa ọ magoro nke na-aga n'ebe dị aṅa ụlọ akwụkwọ ahụ na-aṅụ ya n'afọ ahụ, na-aṅụ ya, na-echie n'afọ ahụ, na-echie, na-echie, na-ekwu okwu keta nwa ahụ agbadaba, ọ ya ata aka nwa ahụ apụta site n'akwụkwọ dị n'ọfịa. Ọ gwara okwu, ọ na-usoro n'akwara ahụ wee na-agbada nwa ahụ, usoro akwara ahụ na-agbada bata otu isi.